Asha. Mkpụrụ edemede. Akpa. Bọketi. Ncha. Ụdọ. Egbe. Efere. Ego. Gbamgbam. Agbọghọ. Gwongworo. Ahụ. Igbe. Ịgba. Ji. Ọja. Iko. Kpakpando. Akwụkwọ. Ọla. Mmiri.
ni ntụtụ ṅị aṅụ nwi ọnwa nyi enyo o okpu ọkụ pị opi rị ụrọ sị ose shị ịsha tị ute ugbene ụlọ vi mvọ wi ụwa yi oyi zi azịza